a na-anabata onye ọbụla na ihe omume nke GCK ụbọchị. Na ihe episod a, anyị gaje iweta ihe ga-enyere gị aka na ihe ahụ ị na-atụ anya n'ime obi gị. A kọrọ akụkọ banyere otu nwoke n'otu mgbe. Nwoke a bụ onye dị mma nye mmadụ niile. Nwoke a bụrụ onye dị umeala nke ukwuu. Nwoke a bụkwara onye na-emerụ ihe n'oke. Mmadụ ọbụla nke mejọrọ ya, ọ na-agbaghara onye dị otu ahụ. Ọ naghị agụ mmejọ emejọrọ ya. Nwoke a bụ eze, bụ onye na-aghọtaghị uru inye mmadụ ntaramahụhụ. Ọ dịghị onye ọ maara ikpe ọnwụ n'oge niile ọ bụ eze. Na nke ya, mmejọ ọbụla kwesịrị ka a gbaghara ya. Onye ọbụla nke gbara izu megide mmadụ maọbụ megide ọha obodo, ọ na-ahụ ya dịka ihe a ga-atụle na ihe a ga-agbaghara. Nwoke a ka ọ dịghị anya ewee chụpụ ya n'obodo. Ha chụpụrụ n'obodo wee hụ ya dịka onye na-adịghị ike ịchị achị, dịka onye dị umeala n'ogugo na o nwere ntụpọ. Ngwa ngwa chụpụrụ nwoke a n'obodo, ihe malite ịjọ njọ nke ukwuu n'obodo ha. Obodo ahụ nke dị mma wee sụgharịa isi, wee malite wee tigbuo ụzọgbo, wee malite inwe enweghị iwu n'obodo. Ihe malite imebi n'obodo ahụ. Ị chere na Chineke anyị ga-adị ka eze a? Anọ na-eche otu ahụ. Eche m na Chineke ga-adị ka eze a, onye ga-ahụ onye mmehie agbachi ya nwa nkịtị, na-erubeghị isi anyị ikpe ekwe nkụ nke ndị mmadụ a na-arịọ ha arịọ, were ngọzi na-awụsara onye ọbụla. Eche m na eze nke a na ọ bụ otu a ka ọ ga-adị. Ichere nke a ga-eduba n'ụwa nke ga-asọkwa isi n'ala, ebe a ga-enwe ọgbaghara na ihe agaghị nke ọma. Ụbọchị taa, isiokwu anyị na-eleba anya mmehie na ikpe Chineke. Ka anyị gere ntị n'akwụkwọ Ọlụ Ndị Ozi isi 17 na amaokwu 30. Oge nke amaghị ihe a ka Chineke lefuru anya mmadụ niile nọ na-amaghị ihe banyere mmehie ha na-eme. Ha na-akpọ ihe ọma ihe ọjọọ ka ha na-akpọ ihe ọma. Ha na-akpọ ozi ọma nke eluigwe ozi ọma efu. Oge a niile nke amaghị ihe, nke ha na-ebi ndụ a, ha na-ekwu okwu, ha na-eme ihe nke ha na-ekwesịghị ime. Chineke sị na ọrụ na ị ga-abịa taa, ọrụ na ị ga-echegharị taa, ọrụ na ị ga-atụgharị taa, na aga m agbaghara, chefuo ihe gara aga, m ga-eme ka ị nwere onwe gị. Oge a niile nke amaghị ihe, Chineke lefuru anya. Ugbu a ọ na-enye iwu mmadụ niile, ebe niile, ka ha wee chegharịa. Ị hụrụ ihe Chineke na-enye n'iwu? Ọ sị m ugbu a, ọ na-agwa gị okwu. Ọ sị oge a niile nke amaghị ihe, ka ibi ndụ na mmehie, ime ihe ọjọọ, na-ebi ndụ na mmehie, na-echeghị maka ihe ọ ga-amụpụta, n'ụwa, ihe ọ ga-amụpụta n'ebighị ebi, bụ mmehie ndị ị na-eme. Ya sị ugbu a, ọ na-enye iwu mmadụ niile, ebe niile, mmadụ niile, nwanyị niile, nwoke niile, na ụmụ agbọghọbịa niile, mmadụ niile nọ n'elu ụwa. Ọ na-abịakwute gị, ọ na-asị gị, dịka ị nọ n'ebe a, ozi a nke ị na-anụ, nke kwusara obodo a nye ndị niile nọ n'obodo a, ndị nọ n'obodo a, ozi a na-abịara gị ugbu a. Nabata ya, ị ga-anabata ya. Ha nabatara ya, ị ga-anabata ya. Ha chegharịrị, ị ga-echegharị. Ha si n'ụzọ ọjọọ ha pụta, ha mere, ha si mmehie ha na ajọ omume ha niile gara nke gị, dịka ị na-abịa taa, dịka ha bịara. Gasị mmehie niile ị mere na mgbe gara aga, gasị ya ha niile gawa nke unu. Ha gawa nke ha, ha gawa nke ha mgbe niile ebighị ebi. Mmehie niile nke mgbe ochie
ị na-echegharị taa dịka o nyere gị iwu. Ọ na-enye mmadụ niile iwu n'ebe niile ka ha chegharịa. Iru ọma ga-abịakwute gị, obi ebere ga-abịakwute gị, ọṅụ nke nzọpụta ga-abịakwute gị n'aha Jizọs. Onyenwe anyị sịrị, ụbọchị ikpe na-abịa. Naanị ndị ga-agbanarị ikpe a, ikpe dị ọkụ nke Chineke, ikpe nke ntaramahụhụ, ikpe nke a na-apụghị ịnagide. Ndị ga-agbanarị ikpe Chineke bụ naanị ndị gere ntị n'olu Chineke dịka ọ na-enye mmadụ niile iwu n'ebe niile ka ha chegharịa. Lee na amaokwu 31 na amaokwu 31. Ọ sị, chegharịanụ ugbu a n'ihi nke a, tụgharịanụ ugbu a n'ihi nke a, hapụ mmehie gị, hapụ ihe ọjọọ gị, hapụ ikpere arụsị gị, n'ihi ị ga wee jụ ihe na-adịghị mmadụ gị n'aka. N'ihi nke a, ị na-ajụ ndụ 20 gị niile, n'ihi na ọ kabiela otu ụbọchị akara nke ọ ga-ekpe ụwa niile. Ọ ga-ekpe mmadụ niile, nwanyị niile, ọ ga-ekpe nwokorobịa ọbụla, ọ ga-ekpe ihe ọjọọ niile na ihe nzo niile, okwu efu niile, ọrụ efu niile, akparamagwa efu niile nke ịkpọrọ. Ọ ga-ekpe ikpe, ọ ga-ekpe ụwa n'ezi omume site n'aka nwoke ahụ onye ọ kara akara. N'ihi nke a, onye nwe ya owuwe anya nye mmadụ niile, ọ kpọlitewe ya site na ndị nwụrụ anwụ. Dịka onye nwaanyị na-akpọ gị oku taa, ọ na-asị, ụbọchị ikpe na-abịa, mana taa bụ ụbọchị nzọpụta, ụbọchị nchegharị, ụbọchị nnwere onwe. Dịka ị na-ewere nnwere onwe a n'abalị a, ikpe ga-agabiga gị. Dịka ị na-ewere Jizọs n'abalị a dịka onye nzọpụta gị, onye nwe gị, onye mgbapụta gị, onye nwụrụ n'ihi gị n'obe Kalvarị, onye sịrị na ka ara bụ onye ọla ga-akpọ aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Dịka ị na-anabata nke a n'abalị a, kwenyere ya n'abalị a, ga-ewe makụọ ya n'abalị a, ga-ewe lekwasị anya n'akụ Kraịst site n'okwukwe, site n'okwukwe na ọ bụ onye nzọpụta gị. Nzọpụta gị ga-abụ nke edeturu n'eluigwe. Olee ebe ị nọ? Asị m, olee ebe ị nọ? Nzọpụta gị, nzọpụta m. Ana m anụ olu gị. Nzọpụta gị n'abalị a, a ga-edetu ya n'eluigwe. Bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọrụ. Aga m enye unu ezumike. Ihe ụfọdụ anyị na-amụta n'ozi a bụ ndị a. Nke mbụ, ọ bụ eziokwu na Chineke na-eweta ikpe ya ma emesịa, mana o jupụtara n'obi ebere nyekwa onye mmehie nke na-echegharị. Ọ na-agbagharakwa mmehie nke onye mmehie nke pụtara mmehie ya ma jụ ya. Ụwa nke anyị bi n'ime n'ụbọchị taa jupụtara na ọtụtụ ihe ọjọọ na ekwensu na-akpali ndị mmadụ imegide maọbụ ịbịagide mmadụ ibe ha, itinye ha na ihe nhụju anya. Olileanya dị. Olileanya dị. Ọ bụrụ na ijiela ndụ gị nye Kraịst, anyị ga-achọ ka anyị nụta n'ọnụ gị. Anyị dị njikere inyere gị aka n'okwukwe gị, n'ihi na ọ bụrụ na mmadụ echegharịala, ụjọ ikpe adịkwara ya ọzọ. I were ndụ gị nye Kraịst Jizọs, ị ga-agbanarị ikpe Chineke, ị ga-ekpori ndụ n'ime obi ebere nke Chineke. Ka ha rabụ onye ọbụla ka ị ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Mgbe ị matara na ị pụghị ịzọpụta onwe gị site n'ọrụ ọma gị o zughị oke, obi ebere gị ezughị oke,
ezi omume ga-ezu oke naanị Kraịst n'ihi na ọ nwụrụ n'obe Kalvarị. Naanị ya pụrụ ịzọpụta gị. Ga-abịa na nghọta dị otu a, nzọpụta ga-abịa. Nna anyị na-ekele gị otu isi mee ka okwu gị pụta ìhè nye mmadụ niile, na ọ bụghị ọrụ nke aka anyị, ọ bụghị ntozu oke anyị, ọ bụghị ezi ihe nke anyị meworo, ọ bụ ihe Kraịst mere n'obe Kalvarị. O buru mmehie anyị niile, o wezugawo mmehie anyị niile. Onyenwe anyị, ana m ekpe nye mmadụ niile ndị na-atụkwasị gị obi na okwukwe ha n'ime Kraịst, zọpụta ha, gbaghara ha, mee ka ha nwere onwe ha pụọ na mmehie ha n'aha Jizọs. Site n'ugbu a gaa n'ihu, ihe ha na-apụghị imezu ma mee site n'ike onwe ha, ana m ekpe site na amara gị ga-abata na ndụ mmadụ niile. Ha ga-ala site n'ebe a wee bie ndụ n'ezi omume na amara na ezi omume si n'eluigwe n'aha Jizọs. Onye nwe anyị, nye mmadụ niile owuwe anya na agbagharawo ha, owuwe anya maka nzọpụta ha, ike ọhụụ, ndụ ọhụụ, ụdịrị ọhụụ. Nye mmadụ niile ugbu a ka ha wee laa na-emehiekwaghị ọzọ n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Oge gị ruo, welie aka gị elu maka ihe ịrịba ama gị. Metụ aka ebe ahụ ị nwere ihe ọma aka n'ihu a. Mgbe anyị ga-ekwe ememe ikpeazụ, ga-emepe anya gị wee nwapụta, wee hụ na Chineke emewu ihe niile ka ọ dị mfe na ndụ gị. Welie aka gị ahụ elu ma tụọ anya ihe ịrịba ama ugbu a. Were obi gị tụkwasị n'ebe Chineke nọ. N'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a na okwukwe siri ike, okwukwe nke a na-apụghị ịkwagharị, okwukwe nke na-adịghị aṅagharị, na-amara na n'ebe ị nọ a pụrụ ime ihe niile. Anyị na-abịa maka ike gị nke pụrụ ime ihe niile site n'okwukwe a siri ike. Anyị na-arịọ onye nwe anyị, mee ihe ịrịba ama gị na ndụ niile. Gwọọ ndị nrịanrịa niile, napụta ndị niile a na-emekpa ọnụ, gbajie yoku niile, bibie ọrụ niile nke ekwensu. Onye nwe anyị, ana m ekpe ihe ndị mmadụ na-apụghị ime, n'oge a ugbu a. Onye nwe anyị, n'ebe a, na ọgbakọ a, n'igwe eji ekwu okwu, igwe eji ahụ ụzọ, n'akụkụ niile, ebe niile, gbaa gburugburu ụwa niile, ihe ndị ikom na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa na-apụghị ịgwọ agwọ, ka a gwọọ ya ugbu a. Ọrịa oruru ọbara, takọọ n'aha Jizọs. Ọrịa nke kansa, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa ụkwara nta, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe ọbụla wụ ịnyaba, ihe ọbụla wụ ihe otiti, ka e wezụga ya pụọ na ndụ gị, pụọ na arụ gị n'oge a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile ugbu a, nnapụta ebe niile ugbu a, ihe ịrịba ama ebe niile. Onye nwe anyị, mee ka o guzosi ike, ka akụkọ otuto dị n'ọnụ niile. Anyị kpere n'aha Jizọs.
Anyị na-ekele gị maka ige ntị n'oziọma nke ụbọchị taa. Chineke gọzie gị ebe ọ dị ukwuu, chebe gị ma debe gị, wetara gị ihe ọma na ndụ gị n'ụzọ gị. Ya onwe ya bụ enyi nke nọ nso mgbe niile karịa nwanne, ya debe gị, ya mekwa gị mma. Anyị na-ekelekwa gị n'ihi ezinụlọ gị. Anyị chọrọ ka anyị unu na-enwe mmekọ, ana ebe kachasị mfe inwe mmekọ a bụ na igwe na-ekwu okwu nke na-aga na ikuku. Ya mere kpọtụrụ anyị na www.gckhq.org/connect. Anyị chọrọ ka anyị na gị nwee mkpakọrịta n'ịgba ọsọ eluigwe a. Ama m na ị chọrọ enyemaka, ọ nọkwa n'ebe ahụ. Anyị ga-amara banyere nke a. Anyị enweghị ike inweta ndidi ịnụ olu gị na otu isi na-agba ọsọ a. Onyenwe anyị gọzie gị.